Ndewo Igbo. Onye anyị na-afụ ebe a bụ Princess Adaora. And onye na-afụ ebe a bụ nna m Akajiófòr Igbo. Second of Igbo land. Ọkwụrụ ọkarịsịa. Okay. Hey, anyị na moto. Anyị na-aga ịfụ mma. Anyị afọ ka anyị ga-afụ mma. Anyị kene ogbo. Kene ya. Opekokwe n'aka. So, my name is Princess Adaora. And this is my beloved dad. We are on our way to go and see grandma. So join us, join us as we go and visit our grandmother. My grandmother, his mother. So see you all when we are there.